nke echiri na-azere. Achọrọ m ka ịgụchaa ntị gị ọfụma n'ihe a m chọrọ ikwu maka ọtụtụ mụ na amụrụ maka ya. Ọ bụrụ ụfọdụ ihe a na-akpọ bled, achịcha, ndị Igbo na-akpọ ya achịcha. Ọtụtụ ndị mmadụ amara ife omeni na mmụọ na spiritual. Achọrọ m ịgwa gị taa na achịcha ihe ọbụla mmụọ bụ akụ na ụba. Na mgbe ọbụla ị wetara achịcha taa anya, ịtafọ, ịtụfuo, na-aga n'iru gị ka ị na-atụfu. Kama ị ga-atụfue, tinye na mmiri, gbarie ya, ọ bụ na o mebiena, ma ọ bụ na ị were ya nye mmadụ onye ga-ata ya. Achịcha bụ akụ na ụba mmụọ. Na mgbe ọbụla ị were ya ilikwu ịtụfuo, maka na ụfọdụ n'ime unu amụrụ maka ya. Ọ bụ ya ka m si wee chọọ ka unu na-atụso ozi ọbụla nke m na-akụzi n'ọ maka ọdịmma unu. Na mgbe ọbụla ị na-atụso ihe m na-akụzi, na-enyekwara ndị ọzọ amara maka ya aka, ife niile m na-akụzi, na mgbe ahụ ka ife niile dịkwa na ndụ gị ga-adụ mma. Maka mgbe ị na-enyere mmadụ aka ka ife ọma na-abịakwa na ndụ gị. Mgbe ọbụla ịtasị bred, ọ bụrụ na ị ma ntacha nwe were enye mmadụ, atụfunie, na-aga n'iru ka ị na-atụfu. Na ụfọdụ bụ ife na-eme ha n'ụbọchị nke taa bụ ife ha ji aka metụrụ onwe ha. Ị na-agbagharị si na ịma na ịdị aga n'ihu, mana ụmụ ihe ndị anyị adị akpọ ife, unu adị akpọ ife bụ ife. Onye ka njiwecha ọkụ na-atụso ozi akwa. Ụfọdụ na-esonye m n'ife m na-akụzi unu buru ibu, unu wee na-enyere onwe unu aka. Achọrọ m aga n'iru nwoke, cha aga n'iru nwaanyị. Ịghọta nke a taa. Atụfuzi na bled onye ọbụla o si wee fugoro n'afọ, atụfuru ya atụfu. Kama ya atụfu, tinye na mmiri, gbalie ya, ma ọ bụ were ya nye mmadụ. Atụfuzi na aga n'iru gị. Onye chọrọ ka ị mara n'ụbọchị nke taa, tụso ozi a ka ị wee nyekwa ndị ọzọ aka, ka ife wee na-adụkwado gị na mma. Daalụ.